Egwuregwu na-akụ n'ume zuru mba dike. Aja ehi na-ata ede. Ọkpọ ọkụ ekwe na-akpọ n'ume osologo bịa lelee nwanne egwu okoro alụsị ukwu. Ọnụra m wele ma pụta n'ire. Egwuregwu na-akụ n'ume bie mmadụ bụ otu ibe ya. Mụba obi wudu bịa n'ume. Egwuregwu na-akụ n'ume osologo nwa m bịakere ihe rie n'ume. Aja ehi na-ata ede. Aja ehi Anụhụ be dike ga na be ya kwuru ekwu na mbụ bịa n'ụdị fe nwoke na ya ụmụ okorobịa moturu mba bịakere moturu mba kịkọ na akọ oku bịa na-ene n'ume egwuregwu bịa kọkọ na akọ n'ume anọ m n'obi osele ngị bịakere ahụ eji ike ọzọ n'uru ara ka m na-akọ ọnụ ya ụmụ okorobịa ọ bịa na osele ngị wee selite wee bute ike wee zọ mmadụ bute ibe ya maka ọkụkọ chefuru onye fụrụ ya ọdụ n'udu mmiri isi ga-adọbụ ya n'ọhịa ya ka o ji zọ mmadụ bute ibe ya doo n'obodo akpa ka egwu ji gudo bịa ọkụkọ ji kọọ n'ume ha ọkpọwa ndị ọzọ na-akụ ụzọ akụ osele ndị nwa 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 bie bịa lelee nọ n'ilo ndị ọchụ agafe ha onye na-akọ ọnụ ya na-ekwe ndị na-arụ chi ka oti ekwe mgbe gboo mgbe gboo gboo mgbe egwu mgbe na-eti ekwe na ama bịa lelee nụ mmanwụ osele ngo ọ nọ na mba mba ọ na-akwara m akwa bịa na-ene n'ogbo nwata lọbịa obodo na-echi ya fapụ ọnọkwa nso Nnukwu mmọnwụ. Nwata akwụkwọ bịa na-ene nụ mmanwụ. A na-agbadata ebe a na. Nwata akwụkwọ kedu ndị eji egwu eji echiri ji egwu. Hey, aga m alakwa ije na nke. Ya eji egwu eji echiri ji egwu. A na-apịa ụtarị ka anyị emere ndị kwuru okwu. Na anyị ga-anọ na Aga m alakwa ije na. Aja ehi na-ata ede. Ele nke onye ama bịa hụrụ m ka eji ere ya para. Aja ewu. Ndị ọha ngwanụ. Madam sị a ga-apịaji m ụkwụ m ji agara ya ozi. Ahụ m inyere ọsọ na ahụ ga mara m ego nye m nke m nye m nye m kọmishọn otu otu mmadụ ba. Ee, ị kpọrọ m aha? Ebe ekwe. Ị kpọrọ m aha? Obi ọha niile ọ na-akpọ. Ị gọziri m akpọ ka ịkpọ ọ m? na-akpọ. Ahụ ka ọ kpọrọ. Gị na osele gị. Aga m aza ya Ọkpọ na mgbe ọ kpọbere m ịmakwa ihe ahụ jiarị jiarị okorobi ka anyị nọ n'ime. Akwa ụlọ m nọ ihe akwa ụlọ nke osele gị. Eze ndị Igbo ji tie ahụ n'egwu. Na-abịa ebe a na. Aja ehi na-ata ede. Aja ehi na-ata ede. Otu a ka ọ dị. Nna m donna. Udute. Otu ọrụ. Otu ọrụ. Otu ọrụ. Otu ọrụ. Gị tụpụ ya ma tụpụ ya ma. Onye bụ ngwa kpọrọ nwa ya mmadụ mmadụ anaghị eri nri n'okpokoro. Onye bụ ya wee jee mmọnwụ. Nye mkpụrụ ka nwata n'obi wee gosi gere ya mmọnwụ ka anyị na-eme ebe. Onye nwe oriri bara obodo bụ ka mmadụ na-ekere ya nwatakịrị. Ọnụ na mụ wele mmọnwụ bịa lele anyị nọrọ iro mmọnwụ ahụ ese. Aka nne ha fụrụ anyị ka na ma nwatakịrị mgbe gboo gboo Ifeanyị Chukwu. Ọkanga. Ifeanyị Chineke kedu ihe maka udo ka nwaanyị go. Ọ nọ gwa m gozoro Udoka. Nwee ugo, nwee ugo, nwee. Mmọnwụ na-ebe, mmụọ na-ebe, mmadụ na-ekpo, mmụọ na-ekpo okwu. N'otu igwe mara ụwa akara mmaja, ya onye na-emebi eze. Ọ bụ omenala ka anyị na-eme, onye abụghị omenala nke emebi. Onye mmebi isi ụwa ga-abụ echukwu, ebe ebe ije aga abụ echukwu. Ihe onye metere n'ụwa ga-ebu ya aga abụ echikele ya mmanwụ. Mmọnwụ anyị ahụtago n'iro dị ọcha. Aha ya bụ mmọnwụ onye bụ n'ụzọ achọmokwu onye bịara m. Onye mee mma ya na njọ ụgha na onye mee njọ ya na njọ ụgha na onye mee mma ya na mma ụgha na mmọnwụ. N'obi ugo m, Ifeanyị Chukwu, Ọkanga. olee ihe anyị ga-eme mmọnwụ ị ga-akọzi dịka otu were ka iche ya. Onye achọrọ ma na-eme ya eme. Abịara m nnukwu mmọnwụ. Onye achọrọ m nọ n'ọgbọ.